After that, because I get to work on like a homage. After that, let's say the great KG to buy and about one homage or so. As you got one over. I'm not paying homage. When I read your flow, I put a word. The young Tata, or Palacia, no young Tata. None of the same, but no same people. None of the same, none of the job or Palacia. None of the people or Palacia. None of the women or Palacia. I'm sorry, you go to the nation. Ọbẹ̀ gbogbo wọ́n fi tẹ́gbẹ́ mẹ́gbẹ̀rẹ̀ náà bọ̀ náà ní òtútù wọ́n sí ń bà mọ́nà tí kàdé ìjọba ọlọ́m náà bá na mọ́ àbí mẹ́gínní yà pé owó mẹ́ẹ̀kì kẹ́kẹ̀ẹ́ yẹn. wọ́n náà gbọ́dọ̀ anụmanụ ọrụ ka m baa ọrụ oyibo onye eze resaịnịrị m akwụkwọ ntana m eji egwu akwụkwọ si m rafụrụ ọgwụ niile ka o wee kelee m wee tinye m aka n'obi maka mbọ mba n'obodo wee si mba na m na-abịa mụ na ikwu m mụ na ibe m mụ na ezinụlọ m biko wee sị ka anyị eruo ndị a wee mee gịnị wee sị na ebuna akwụ aka njide kebulebe wee sị ka anyị eruo a wee mee gịnị wee bata ewe m ezu executive
ya ụrọ n'egwu anyị ji ndị chọwa si ikpetela anya ikpeta ọchị